Dimiz ọmalịcha ụlọ nna ya si n'ezinye ebe ka ibu. Mba o, ibi ka ebe gbọdọ ọmị. Ọtụwa nwanne m nwoke isi na. Ọtụwa nwanne nwata ya ezi, ọ lagidezi ọtụ wee wabịa isi. Igbo ebu na ọnya ya ka m na-achọ. Ọtakwa n'aka ọtụwasị ịfụ nkịta wee kpagharịkwa n'ụfụ. A na-ekwu nke okwukwe ọzọ. Ike na ọtụwa na awa nkuburu. Amụta gị sinsi ị na-ekwu amụta ga mgbe anyị nnọọ nkịtị. Amụ na-adị unu ụmụ nwaanyị izi n'ọnụ. Nwaanyị na-esiba na ọtụta gị ka esi esi ọta. Mana ibe gị niile amụtasigo onye ka amụtasigo bido nke onye nke ọzọ amụtago bido nke gị nwaka na-amụ mgbe ọbụla ịtọ na-amụ. Imeso na amụ mụ na afa wee mara na nka na-amụ. Ngwa gwa m ihe nwere ọnụ mana ọ dị ekwu okwu. Ife nwere ọnụ ma ọ dị ekwu okwu. Ala na-amụ ụmụ ejima na-abụ na ihe na-akpọfa ndị amụkọ ọnụ. Ka kafa si wuzie ndị amụkọrọ ọnụ kezi amụ nwere ọnụ mana amụ adị ekwu n'okwu ka efefa mere amụ ya ejikọpa ọnụ. N'ebe ịmụ anya ọ bụla amụ ị n'ọdị mis ike bụ na Emeka gbafuru na ọ tụbara enyi nwaanyị ime na ọ tụbara enyi nwaanyị ime ka o si bụrụ pọtụ ya. Ọ tụta ime mkpukọ ya ka o ji wee kwapụ. Ọtụ onye mkpuke onye nke bụ na ọ tụta ime mkpuke onye ka o ji kwapụ. Ọtụ onye mkpuke onye ọtụ ya ta mkpuke mmadụ ka ọ gịnị. Ọ tụbazigo oyi n'ụtụtụ ọtụbazigo oyi nke ka ọtụbazigo oyi. Ihe m jụrụ gị n'ọkwa simple question ụmụ nwoke one ka amụta bụ unu. Wee jụkwa na iji simple question ụmụ nwaanyị one ka ọ tụta bụ.